Kanyi bule kene wejebezia n'ụka Kanyi je kene nuo Kanyi bule kene wejebezia n'ụka Kanyi je kene Kanyi bule kene wejebezia n'ụka Ezeugonna ọnwa na-etili obodo Ezeugonna ọnwa na-etili obodo Uga ka nneje nunu ka nke n'ezi odogwu ofu nwa mụrụ gbagbo onye ọma n'oso bili Ayaraba Onyezi ka ị na-eji kene n'ụka obele nwa Chukwu gọzila gọzi onye ifeọma na-asụ ụsọ aka na-emelu ụmụ ogbenye Onyezi ka ị na-ekwuzi maka ya Nze Izuchukwu Abadibe Ogbuefi Ezeugonna 1 na Walasi n'Ụmụnọcha nke dị n'Ụga na Anambra steeti Ezeugonna na Swiss onye eji amatụ na Madrid Spain Chairman CEO Aba Fiesta Construction and Caterpillar Hiring Nigeria Limited
Lady Mrs. Abadibe Chika Sylvia Simple Lady Achalugo nwanyị ọma nwanyị mobi dị mkpụrụ mma ugegbe oyibo Ezeugonna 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 ọnwa na-etili obodo Ezeugonna na Zurich ofu onye ndị Anambra ji eme ọnụ na Switzerland o ji moto eme ọgọ n'ụga Ezeugonna na Schaffhausen Ezeugonna na Sengale Ezeugonna wesika ikenelia Apa Swiss Anambra Union na Switzerland Lion Family Schaffhausen ndị Igbo na Madrid Spain ukwu na-edu nwa onye ọgbọlụ Edu Swiss nwa Chukwu telude nsọ Kanyi je kene nuo, kanyi je kene o, kanyi bule kene, weze anuga.